mmadụ konye nwere onwe mmadụ konye nwere ego ebere megbule onye fere ugbo onwe ya onwe mmadụ konye nwere ego onye na-ekwubere ifọle ọgaranya nwere onye na-ekwesị ndị ọma ndị ọga mma lele ka ọjọ ndị ọga mba ya ebere megbu ole ndị ọma ndị ọga mma onwe mmadụ konye nwere ego ma inwe gị mmadụ ha kụọ biriri iri ị nwere onye ajụjụ ma inwe gị mmadụ ha kụọ gị gara ị nwere onye ajụjụ onwe mmadụ ka onye nwere ego ndị ọma ndị ọga mma lele ka ọjọ ndị ọga mba ya lele na ọfụ meje m ọnụ ọgaranya nwere onye na-ekwesị ndị ọma ndị ọga mma saba igirigile tempa igirigile Abia steeti igirigile Imo steeti onye na-ekwu were ifọle eme igirigile na-ete ebe a n'ihe bịa were o ana m ekele Chama Managing Director Igwe Peters Olume ekelele Igwe Peters ye bịa were o Saba, yaga.